Welcome back to my class. We have Igbo language. Our topic today says, what is bride price stroke Ugwo isi nwaanyi in Igbo land? We are going to look into the meaning of bride price, that is Ugwo isi nwaanyi in Igbo land. Number 1, it is a payment made by the groom's family to the bride's family as part of the marriage tradition. Remember, last time we talked about culture, that is omenala, and also tradition, that is ordinala. And we also mentioned that marriage is part of a tradition, that is ordinala. Have you seen it? As you have seen now that bride price means the payment made by the groom family to the bride family as part of tradition. Ihe anyị na-akọwa bụ na dịka oge gara aga anyị kwuru na alụmdi na nwunye bụ ọdịnala, o so na otu ejimara ọdịnala. Ka anyị hụrụ ugbu a n'ugbo ojii, anyị siri kedu ihe bụ ụgwọ isi nwaanyị n'ala Igbo. Asị na ihe bụ ụgwọ isi nwaanyị bụ ego ahụ ndị mụrụ nke nwoke, ya bụ nwoke na-abịa ịnụ nwaanyị, ego ahụ ndị mụrụ ya maọbụ ndị ezinụlọ ya nwere gaa nye ndị mụrụ nke nwaanyị ọ na-abịa ịnụ, nọ ya bụ ụgwọ isi. Chetakwa na ọtụtụ ihe dị iche iche dị ihe a ga-eji kwụọ ụgwọ isi nwaanyị, ọ bụghị sọsọ ego. Number 2, the bride price can include material items, animals or money. That the bride price can include material things, animals, and also money. Not only money that you can use to pay bride price. Ihe a na-akọwa bụ na dịka anyị kwuru na mbụ na ọtụtụ ihe dị iche iche dị enwere ike iji kwụọ ụgwọ isi nwaanyị, dịka ihe nnweta maọbụ ana maọbụ anụmanụ maọkwanụ ihe dịka ego na ọtụtụ ihe ndị ọzọ a nwere ike iji ya kwụọ ụgwọ isi nwaanyị. Ụfọdụ mmadụ ekwugo n'ọnụ ha na ha jikwana wee nụọ nwunye ha. Otu ha si mee ya bụ na oge ha fụ nwunye ha ga-anụ na o nwere ana ha ga-were gaa nye nna nwa ọgọ ha, biko were ana ya na-akọ nri ka ọ bụrụ ụgwọ isi nwunye ya. Rugbe oge ya ga-enwetakwe ego ya ga-eji bịa kwụghachi gị n'ụgwọ isi nwunye ya, ya wekwara ana ahụ. Ọtụtụ emego ya, ọ bụghị mbụ, ọ bụghị ịbụọ. Onye nna nwa ọgọ ya ahụ wekwara ana ahụ na-akọ nri, ọ bụghị ọkwa n'udo ka ha mere ya. Rugbe oge nke nwoke ahụ bụ di ya nwetakwara ego one nna nwa ọgọ ya gwara ya, o wee wekwara ana ahụ nyeghachi ọgọ ya nwoke. A na-eme ya eme, o mego ọtụtụ oge n'oge gboo, ka na-emekwa ugbu a. Ihe a na-akọwa bụ na ọtụtụ ihe dị a ga-eji kwụọ ụgwọ isi nwaanyị. Ị gaa na mba ọzọ dị iche iche, ụfọdụ na-ejikwa ihe dịka ma ọtụtụ ehi were kwụọ ụgwọ isi nwunye ha. Ọ bụghị sọsọ ego ka eji akwụ ụgwọ isi nwaanyị, ya ka anyị na-akọwa. We are saying that it is not only money you can use to pay the bride price of your wife. You can use any other materials items and also money, even animals. You can use them to pay the bride price of your wife. That is what we are saying. Variations by community. Remember, in Igbo land, payment of price varies from community to community in Igbo land, even from family to family. The exact nature and amount of bride price can vary between different Igbo communities / families. The bride price in Igbo land varies from community to community, even from families to family. It varies. Ihe a na-akọwa bụ na otu esi akwụ ụgwọ isi nwaanyị na ọdịkọta ha ọnụ n'ala Igbo. Abịa n'obodo ọbụla n'ala Igbo, obodo ọbụla n'ala Igbo nwere usoro ha ji akwụ ụgwọ isi nwaanyị ha. Abịakwa n'ọtụtụ ezinụlọ, ọ bụghị ihe dịkọta ọnụ usoro eji akwụ ụgwọ isi nwaanyị. Ọ dị iche iche. Ị nwekwara ike famili abụọ anọkọta n'ofu agbụrụ, ka ha si anụ nwaanyị na ezinụlọ nke a adịkwa iche na ezinụlọ nke ọzọ, ka ha si akwụ ụgwọ isi nwaanyị. Ọ ya ka anyị na-akọwa. Ọtụtụ ezinụlọ bụ ịbịa na ezinụlọ ha,
ha sị gị ngwanye ha 20 naira ka ọ bụrụ na o nwere ihe ha ji aka na ya bụ ụgwọ isi nwaanyị, igosi gị na ha nabatara gị ka ị bụrụ ọgọ ha nwoke. Ụfọdụ mmadụ ga-abịa ha chọọ ịnụ nwa mmadụ na ha fụrụ onye a na ọ dị ha mma ịnụ, nna nke nwaanyị asị na ị gaghị abụ ọgọ ya, na ya achọghị ka ị nụọ nwa ya. Ijiri ike kpọrọ nwa ahụ gbafuo, ọ bụghị ọnụnụ ka ị nụrụ ya, maka na ị meghị usoro mbụ ọdịnala ahụ, ya bụ ụgwọ isi bride price. At times, when some parents say that you are not going to marry their daughter, you have to leave the person. Even if you take their daughter by force, you take her away as your wife. It is not legal. It is not according to tradition, because you did not pay her bride price. They did not give you their daughter's hand in marriage with their heart. So, anything tradition needs to do accordingly and with your own happiness. Ihe jikwa na akwụ ụgwọ isi a bụ iji mee usoro omenala ya na ọdịnala. Ọ bụghị ihe nwa ahụ riri oge a mụrụ ya, ọ bụghị ụlọ akwụkwọ ọ gara, maka na ọrụ ọ mụrụ, maka na ihe ọbụla o riri tinye ahụ otu ahụ gị bịa nụọ ya. Ọ bụghị ya ka a na-ana gị. Maka ụfọdụ ndị ga-abịa ha nụọ nwaanyị, ha sị anụgokwa m gị, I have married you, anyhow I like, I will deal with you. It is wrong. Ọ bụghị eziokwu. O nwere onye bụ iduru nwa ya, ọ sị gị nekwa nwa ma ejighịkwa m ya egwu egwu, ọkwa na ọ bụrụgo ihe bụ usoro na a ga-anụ di na nwunye, ejighịkwa m ya egwu egwu. Unu na-ebikwa n'udo. Ọtụtụ mgbe ụfọdụ mmadụ nụọ nwaanyị, ha bịa sị akwụkwara m ụgwọ isi gị, ọkwa otu ọbụla dị mma eme gị, I have paid your bride price. They start maltreating their wives. It's not so. There are parents, if you treat their daughter wrongly, they will go and take it back from you. Were ego gị nye gị. Ihe a na-akọwa bụ ihe bụ ụgwọ isi nwaanyị, na ọ bụ ihe iji si na ha nabatara nke nwoke ka ọ bụrụ ọgọ ha nwoke, na ọ bụghị ya na ha rere nke nwaanyị ere, maka na nweghị ihe ọbụla ekere nwaanyị ka o ruo ihe ji zụọ ya, ma ọ bụ nri o riri, makwa na ụlọ akwụkwọ ọ gara, maka na ọrụ aka ọ mụrụ. Ngwanụ sonyere anyị na-aga n'ihu. Chetanụ na ọ bụ gị na Joy Chinwendu TV na-akparịta. Ka emesienụ.